Only beribe. Prodigal son. Prodigal daughter. Prodigal daughter. E wo kwaki esu ekwo ikuta ogu. Ajo hunneru. Orumiri nele mado nyonwunyu anya. Yamokem, Keregum, Calm down. Keregum, mustn't come down. Keregum, mustn't come down. Why you doing one year? Put your hands and never go near 3,000 okay? The task is the Congo in a pool rock. You never come now, you're to the Calm down. Calm down. My baby, calm down. Not looking at 40. You did be them. Give my baby. What can never go, I got chief to. Who shift to it? What do you do? Okay, what shift to let them pop? Calm down. Madam, okay, what on them? Okay, did it go? Okay, did it go? Put him 3,000 on Korea. You go on Korea. I'll tell you my money. Not there for now, not those. Tell you Nsogbu nwoke ọma. Agwa m ya na mmenye ego. Nsogbu adịrọ. Ama ebe na anọ. Ife me mụ aye ji aka nwetelo gị. Ede so. Dey sick Monday ọma. Ede so. Mme eji aka mụ abịa enye. Iwe lock. Iwe lock. Ewe ni iwe. Iwe gas go iwe lock. Ya nwanyị a. Iwe gas go iwe lock. Ife nwanyị na bamba iwe lock. Ine ji too much. Nsogbu adịrọ. Ewe ni iwe ocha. Ewe ni iwe. Agwa m na mmenye ego. Ọ na-agba. Egodo ndị mmadụ. Mọla ti fela na emedekwa yi. Ana m ebe ni na awọchi gị. Ị na-ekwukwa okwu na ị na-ayọbụ biko efu mri ya atiba. Mọlight bịa. Pụta na anwụ. Mọlight. So m ifele gị emegbuo m. Ọdụ nwayọ. Mọlight dọnọ kị na-anụ. Ọ gịnị? Ịnọkọta sometimes Mọlight ị na-ajụdụkwa onwe gị ajụjụ. Nkwe n'ife ya eme nwoke otu a na nwoke achịgharịa nke o ji bụrụ nwoke. Zọpụ ije wafa malụ eme Mọlight ị na-apụzikwa apụ Mọlight epugo na gị ịkpalipụgo like ifugo dị efu ama afụzi gị afụ etufugo ya etufu ifugo efu gee m ntị eje m jefu nna m ọ sị m gwa gị m dute gị ọ bụ ọdịle m gwa gị ọ mụ na gị ya eso wee bịa ka mama nwe fa ya emele ka ekpucha ka lụọ ife dị ka lụọ ife ụfọdụ n'isi gị gee m ntị Mọlight o nwe ife nchọ eju ka ụdị chi na-efe ọ bụrụ ma chi na-efe Chineke dị ndụ gwa ọgbọtọ tinye aka n'akpa ọdụgwa na-agba egbo na-ata abacha Mọlight ada aba mba ọ bụ ọdị okwu mba na ka m si wetu olu m anyị adịla aba mba achọrọ m ka m malụ enwe ife ya eme mmadụ otu a omeke move nna m si ka ị bịa ka ọ nyelu gị aka na-eke enyemaka ka ị na-edi ọ na-abụ nwoke gakọta ọma ha aga akpọchiete ya azụ Mọlight ga-anata ịda agati ya onye iberibe prodigal son na-erata Prodigal daughter. enwekwa ka ihe esi wee kwuo ikwute ọgụ ikwu onye mara wee kwu o mebe ozigbo ife ya megbuo oyi 3,000 naira kpọkọ ndị ogbe na-eyi onye na-agara esu ya imi na-ekpo dọst na-ege chi na-efe amalọ niile efe bịa Mọlight onwere ebe oluru mụ na ya ifurugo ebe m gakọta n'ezi a na-adọ m aka n'akwa enwerugo mbọsị mmadụ chọrọ bịa ebe a nụwa because of nonsense ma na eke ji maka 3,000 efe m enweba pokopoko alụmaba ijigijigi ịchọba ndị onye na-agba n'elu aka adịla pịa ka otupu gị ibe ede ma n'anya ụbọchị na-egosi kọlọ ma ya da ngosi my color Mọlight ịchọ ka anyị nwaa ngosi kọlọ ma ya da ya mbọ ịchọ ka anyị nwaa ịchọ ka o mebe ozigbo a na-afọ awọ ọnụ gị Mọlight ọhụụ Mọlight ifele ji emegbuo m si anyị ifele ihe onwe gị ị na-agakwa agatekwa n'aka a ya asụ akpụ na mgbede a Orumiri nele mado nyonwunyu anya. Kedu onwe bụ ihe nke for over 3 months na aka ntụ n'ahịa onwere nke pụrụ apụ kedu nje ahịa bụ ihe nke onwe ihe na-eme m ịchọ na aka mmadụ adịrọ n'ime ya Mọlight ka ihe na-eme ana m amonitogo gị since m batara n'ụlọ a ọtụtụ ga-ezipụta n'azụ ebe a ka ihe na-eme ebe a ọdụmọkụ gị bụ ya Mọlight
Oh, warehouse. For I in the pack lever. Drink in ele. Yeah, breakable ties. God have mercy upon us. I told me last 3 months. Iya. If I bunu those bin ana eje kpofu. Kedu fe na ko? Eje kpofu e. Ị ga-ekwu ni mala nyine ya. Ya bụ foreign breakable ties. Ahịa akara. Ọ na nje ahịa dịkịta. Ọ dị ka ọ na-ekwele. Net man can. Yeah, foreign speaker for your boys on Jahadi. Nzokonna. Ino zikala. Awa de zikwogi. I must keep in eme. Kebi sibutifa. Kebi goye. One man finish hotel. Okay, banalunu. Banalunu hotel. Papa God help me. If I be fire alugulo rosia, akwa mmadụ ụgwọ. Okpokolo ife ni Nigeria ya fuo. Neka ama lu go big buru those things. They don't want to beg you. Oh, ibulu. It is serious. See the by say about mo don podo gi onu. Onwe kwa. Onwe lo. Fele na emem. Ajo hunneru. Enwe du uche. All right. Caretaker. Landlord kpọọ mụ na phone ya. Because people said the thing led there, no matter whatever, akpata echi. Ihe bụ ka ahịa ntụrụ atụ bụ ihe niile breakable ties. Ahịa tọrọ atụ. Ahịa bụ ahịa tọrọ atụ. Oke ba gwasigo nga ọ bụ mbizi adị ebe a iburu ife a. Ebe sere mbizi adị ebe a. Mmadụ na-akwata ebe a echi. Ihe abụla ahịa. Gịnị bụ afịa? Deti. Ebe ka isi kpogosi fa. Ndị apart na ahịa akara na ọ dị movable. Ọ dị movable. Kemgbe i butere ife a? Last 3 months. Iregokwa ofu. Agwa agbawago gị n'isi. Bopụsịrị landlord ha bụ ọ bụrụ mbizi a iburu ya paaki ebe ahụ. Mmadụ na-akwata ebe a echi. Landlord anaragokwa ego. Ọ na-esi chọrọ ka onye kwa gị quick notice. Agwasigokwa gị. Rapịrịsị na m agwa maka na ọkpalụ kpogo ogwu. Ọkpa ntị chi ya. Aka masị na ya na-emekwa m obi na bụ mgbe m na-ebu ihe niile nwoke ahụ bụ egbugbo onye n'ezigbo mmadụ soro ndị ikwu ya ma na moto ubi na-akụ m nso na take the risk and join the millionaire. Ọmpụ okenye nye m contact this man, ọmpụ okenye m connection a oke enweghị ihe dị mma na-apụta n'aka gị eziokwu mpụ oke